Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Timoti nke abụọ isi mbụ amaokwu nke 7. Na Chineke enyeghị anyị mmụọ nke ụjọ, mmagide, ịtụ ụjọ, agụụ na ịtụ ụjọ ọdịda, ma o nyela anyị mmụọ nke ike na nke ịhụnanya na nke obi iru ụra ala na nke nwere onwe ya na ijide onwe na ịchịkọta onwe. Ya mere ka anyị nweta ya, Chineke enyela anyị ịda jụụ nke mkpụrụ obi Kraịst, nke bụ uche dara jụụ na nke nọziri anọzi. Uche nke anụ arụ bụ nke na-ebutere anyị iwe, mana anyị nwere mmụọ nke ndụmọdụ na nchịkọta nke onwe. Ya mere onye ọbụla kwuo, adụọla m onwe m ọdụ, ma enwekwara m nchịkọta nke onwe m, ma enwekwara m udo, ma enwekwara m amamihe, na enwekwara m Jizọs. Ka m jụọ gị, inwe ihe ndị a niile, olee otu ndụ gị ga-esi bụrụ ihe lara n'iyi? Anyị kwesịrị ibido na-etinye ihe ndị a dị ebube n'ọrụ, bụ ihe ndị Chineke nyere anyị. Ime olileanya nye m bụ ihe na-ejigide anyị n'ime ndụ anyị n'echiche na mmetụta. N'agbanyeghị na Akwụkwọ Nsọ si olileanya bụ ihe njigide nke mkpụrụ obi anyị, ma mkpụrụ obi anyị bụ uche anyị, echiche anyị na mmetụta anyị. Nke a bụ akụkụ anyị na-enwe mkpali. N'ezie, ị nwere udo na mmụọ gị, ị nwere amamihe na mmụọ gị, mana ọ bụ mkpụrụ obi anyị na-enweta mkpali. Ya mere ihe anyị kwesịrị ime bụ ikwe ka ihe nọ n'ime anyị pụta n'ìhè mgbe ihe ndị mkpagbu na-abịakwute anyị site n'akụkụ anyị. Olileanya bụ ihe njigide nke mkpụrụ obi anyị. Olileanya bụ nnọọ omume nke dị mma, nke na-asị, Jizọs ga-eme nke a. Ekwenyere m na ihe dị mma ga-eme. Ekwenyere m na Chineke ga-arụpụta ọrụ ọma site na nke a. Ekwensu chọrọ ka anyị ghara inwe olileanya, mana okwu nke Akwụkwọ Nsọ kwuru banyere enweghị olileanya bụ nleghara anya. Mana okwu a bụ nleghara anya, ịkọwa ya, ọ pụtara na anyị enweghị ụzọ. Ịnọrọ na enweghị ụzọ bụ enweghị ma ọ bụ isi na ihe eji eme ihe pụọ, ma ọ bụ nkwụsị. Mana ị nwere ike inwe olileanya site na nzube. Ị gaghị eche ruo mgbe olileanya bịakwasịrị gị. Kwụba onwe gị pụọ na ihe ji gị, ma chetara onwe gị ihe ị nwere n'ime Kraịst. Chineke nọnyere m, ọ nọ n'ọrụ n'ọnọdụ m a. Enwere m olileanya. Ọ na-agbakọ ekwensu isi, kpii, nwere olileanya. N'ezie, okwu Chineke kwuru, ọ bụrụ na ị ga-abụ onye mkpọrọ nke olileanya, Chineke ga-enye gị okpukpe abụọ. Ihe ọbụla nke ị tụfuru ma hapụ, ọ ga-eweghachita n'okpukpe abụọ. Ọganihu gị, ihe ọbụla nke ị tụfuru, Chineke ga-eweghachita ya okpukpe abụọ ma ọ bụrụ na ị bụrụ onye mkpọrọ nke olileanya. A na-agbachide ndị mkpọrọ na ihe ha na-enweghị ike isi na ya pụta. Nke ahụ pụtara na a ga-agbachide gị n'olileanya. Mana agbanyeghị otu ihe si jọọ njọ, gị gaa n'ihu na-asị, ihe ọma ga-emere m. Mana ọ bụrụ na ị mee nke a, ọ ga-abụ ihe ga na-ebupụrụ gị nchegbu. Chineke ga-arụpụta nke a. Anyị ga-ama otu anyị si ekwu okwu, nke esoghị na ihe m na-ezi, mana enwere m ike ikwu na anyị na-ekwunye onwe anyị na nsogbu mgbe ụfọdụ. Akọrọ m unu ụnyaahụ na mgbe Jizọs nọ n'elu obe, o ji otu nkeji kwuo okwu, ma were awa 5 na nkeji 58 nọrọ jii. Ị nwere ike iche ọtụtụ ihe nke anyị gara ikwu ma ọ bụrụ na anyị nọrọ n'elu obe. Bịanụ, anyị kwesịrị inwe ezi ọṅụ n'ihi na o zigara Jizọs, ọ bụghị otu onye n'ime anyị. Ọ bụghị eziokwu, dịka ị na-aga n'ihu ikwu okwu ka ị na-akpasu onwe gị iwe? Mmadụ ole n'ime unu kwenyere na dịka mgbe ị na-aga n'ihu ikwu okwu ka ị na-enyekwu onwe gị nsogbu? Ya mere, kwuo okwu olileanya. Chineke ga-eme ka ọ bịa na mmezu. Chineke ga-esi na ya pụta.
agaghị m akwụsị inwe olileanya. Ndị Kọrentị nke abụ isi na amaokwu nke 8. Ejigidere anyị na-akwagbu anyị n'akụkụ niile, na-enye anyị nsogbu, na-akwagide anyị ụzọ niile, mana emerụghị anyị ahụ ma ọ bụ hipie anyị. Ha na-emebu anyị, na-emesi anyị ike, ya na-ahụ ụzọ mgbapụ, anaghị akwagide anyị ruo enweghị olileanya. Ya mere Pọl nwere ndị mkpagbu siri ike n'ime ndụ ya. N'agbanyeghị nke ahụ, ya sị na anyị jupụtara n'olileanya. Mgbe ha nọ n'ụlọ mkpọrọ n'ime abalị, ha ka na-abụ abụ ya wee bụrụ ịgba ama nye onye ụlọ mkpọrọ, n'ikpeazụ azọpụta ya. Ịma mgbe ị na-anọgide n'udo na ọṅụ n'etiti ọnọdụ dịkarịchara ike n'ime ndụ gị, ọ bụ ịgba ama nye ndị ọzọ. Echere m na nke a bụ ịgba ama kachasị nke anyị nwere nye ndị ọzọ. Ọ bụrụ na anyị ga-anọgide n'oge nsogbu anyị. Akwụkwọ nsọ nke ozi ndị Kọrentị nke mbụ isi 10 amaokwu nke 13. Ọ sị na o nweghị nnwale ma ọ bụ ọnwụnwa ọbụla na-abịa n'ụzọ gị nke na-abụghị nke bịarala ndị ọzọ. Naanị ihe ị ga-echeta bụ na Chineke agaghị ekwe ka ị gafee otu ị kwesịrị ịgaru. Ọ ga-anọnyere gị mgbe niile inyere gị aka imeri ya. Onye ọbụla kwuo, ihe ọma ga-emere m. Ugbu a chọrọ m ịgwata gị okwu na nwa nkeji banyere ime ka ndụ gị dị mfe, n'ihi na nke a ga-ewepụga nsogbu buru ibu. Ụwa abụrụla ihe mgbagwoju anya, ọ bụghị ya? Ndụ abụrụla ihe gbagwojuru anya nke ukwuu, mana anyị nwere ike ịgbanwe otu anyị si eso ndụ. Ya mere, ụzọ 10 ị ga-esi mee ka ndụ gị dị mfe. Nke mbụ, tụfuo ihe na-ejide gị. Nke a pụtara nweta ikpo oke na ihe ndị na-abaghị uru nke ị na-edewe n'ụlọ. Ọ bụrụ na o nweghị ihe iji eme, tụfuo ya. Amen. Mmadụ kwuru, tinye ihe nkonye gị niile n'ebe zoro ezo, ma mgbe ọbụla i yirila ihe, tụgharịa ihe iji ekonye ya n'ụzọ ọzọ. Mgbe otu afọ gara, ihe nkose ndị ahụ ị na-emetụ ya ka ị ga-ewere ya nye onye ọzọ nke chọrọ ha. Gị sị ọ dị mma, gịnị bụ ihe ndị m dewere? Kedu ihe ndị m dewere ji banyere nsogbu m? O nwere ọtụtụ ihe ime n'inye gị nsogbu, n'ihi na ọ bụrụ na gburugburu gị bụ ihe a na-ahazi ahazi, ọ ga na-eme ka sichaa gị ahụ. Chineke abụghị onye na-ebute ọgba aghara. Ekwuru m n'abalị na anyị bidoro na-elegharị anya ebe obere a nke anyị nọ n'ebe a, mana ọ na-atụ n'anya n'ime ụlọ gị o nwekwara ihe ndị nwekwara oke. Foto ukwu gị nwere oke, akwụkwọ nwekwara ohere na oke. Ihe ọbụla abụghị ị nwere oke, ma ọ bụ ebe o ruru mgba aja bụ oke. Ihe mgbochi nke a na-edewe n'ala ụlọ bụ ihe ndechi. Nye ndị ahụ niile, n'agbanyeghị na obodo nwere ike ha amaghị ihe ị na-eme, ọ bụ ihe na-eme ihe niile ama mma ile anya. Ha na-edewe ihe niile nke ọma ka ọ ghara ị na-anọkọta ọnụ na-agbagwoju anya mgbe niile. Ebuterela onwe gị mgbagwoju anya site n'iweta ọtụtụ ihe n'ime ụlọ gị nke gara gị ahụ ịchọta ihe ọ bụla mgbe ị chọrọ ya. Ị na-anụ? Ụfọdụ n'ime unu ka na-akwụ ụgwọ ihe. Unu ka na-akwụkwọ ụgwọ ihe ụfọdụ nke ị na-amadịghị ebe ọ nọ ugbu a. Ị ma akụzidi ihe i jiri ya mee. Ị zụrụ ya n'ihi na a na-ere ya ọnụ ala. Nke a bụ ezigbo ihe. Ngwa a ma-etinye ya n'ụgwọ m ji. Nke a dị mma nnọọ. Mgbe ụfọdụ gị chefuo na gị nwe dị ya, ma mgbe afọ 2 gasịrị ị chọrọ ya, gị ga-azụrụ ọzọ. Ndị Kọrentị nke mbụ isi 14 amaokwu nke 33. Chineke abụghị Chineke nke ọgba aghara na aghara, kama ọ bụ nke udo na usoro. Mana ọ bụrụ na ị nweghị ike imezi ihe gị, kpọọ mmadụ ka ọ bịa wepụsịtụrụ gị ihe ụfọdụ ndị ahụ. Nke abụọ, mgbe ị chọrọ ihe, gwa Chineke ka ọ rọpụtara gị ma chefuo ya.
gwa Chineke ka ọ rọpụtara gị ya, ma kwere na ọ bụrụ na ọ bụ ihe ziri ezi nye gị, na ọ ga-enye gị ya n'oge ziri ezi na n'ụzọ ziri ezi. Egbula onwe gị ime ka ihe mee na ndụ gị nke bụ naanị Chineke pụrụ ime ka o mee. Ka anyị kwuo dịka na ị chọrọ ịbụ onye na-edu n'abụ n'ụlọ nzukọ gị. Ọ dị mma, yọọ Chineke, Chineke, ọ bụrụ na nke a bụ ọnọdụ dị mma nye m, ana m ekpe ka ị nyere m aka ka m nweta ya. Ọ bụrụ na ị chọrọ ya, naa ya ọzọ. Ewela iwe n'ihi na mmadụ ọzọ nwetara ya, mana adịla na mgbakasị ahụ mgbe niile na-asị onye ga-enweta ya. Tụkwasị Chineke obi. Ụdị udo anyị ga-enwe ga-atụ n'anya ma ọ bụrụ na anyị ga-atụkwasị Chineke obi. Enweghị m ohere ịga n'akwụkwọ nsọ m n'ihi na enwere m ọtụtụ ihe nke m ga-agwa unu taa tupu anyị emechaa. James isi a na amaokwu nke mbụ ruo na nke abụọ. Enwere m akụkụ akwụkwọ nsọ na-agbanwe ndụ. James isi mbụ bidoro ya. James isi a na amaokwu nke mbụ bidoro ya. Gịnị na-eduba na esemokwu na ise okwu na nkọrọmọnụ? Ha na-esite na ihe ndị nke ị chọrọ. Ma amaokwu nke abụọ si na ị na-enwe anya ụfụ na-enwe anya ukwu na ihe ndị ọzọ nwere, ma anaghị emezu ọchịchọ gị. Gị wee kpọzie ndị nwere ihe ahụ ị na-achọ asị, jupụtazie n'iwe na anya ụfụ n'ihi na ị nwetaghị ihe ị chọrọ. Gị na-alụ ọgụ na-ebu agha. Ihe ọsịsa buru ibu ebe a. Ị naghị enwe n'ihi na ị naghị ayọ. Nwanna, nke a masịrị m. Ị kwesịghị ịgbalị ime ka ihe mee na ndụ gị. Ị nwere ike ikpe ekpere ma yọọ Chineke, ma ọ bụrụ na o ziri ezi nye gị, Chineke ga-emepe ụzọ ahụ ziri ezi n'oge ziri ezi. Mana anyị nwekwara ike garukwe n'ikele Chineke ma ọ bụrụ na o nye ya anyị ihe anyị chọrọ, ma na-ekwere na ọ ma karịa ka anyị ma ihe ga-adịrị anyị mma. Ama m na o nwere ndị n'ebe a taa inye n'onwe gị nsogbu site n'ịgbalịsi ike ime ka ihe ị chọrọ ka o mere gị, mana ọ naghị ekwe eme. Yọọ ya Chineke, tụkwasị ya obi. Ọ bụrụ na ọ bụ ihe ziri ezi nye gị, ọ ga-emere gị ya. Otu ihe doro anya bụ ọ bụrụ na Chineke emenwughị, ị gaghị emenwu ya. Amen. Oge ụfọdụ ana m agwa Chineke, ana m eji nke egwu m si Chineke, ọ bụrụ na ị nweghị ike ime ya, ma onwe m agaghị emenwu ya. M nọrọ n'udo na-ele Chineke ka ọ rụọ ọrụ. Nke atọ, bụrụ onwe gị agbalịsiri ike ime ka imezie ndị mmadụ. Nwanna, nke a na-ewepụkwa nchegbu. N'ezie, ama m gbuola onwe m site na nchegbu. Ma ọ bụrụ na m nọ n'elu ebe a ka m mezie onye ọbụla, ị ga-enyekwara m aka ikwute na ihe ọbụla nke ị na-achọ bụ ihe ị ga-enweta. Abụ m onye m bụ mgbe ọbụla m na-aga ebe ọbụla m nọ. Naanị na m anaghị ekwusi okwu ike ka mgbe m nọ n'ọgbakọ. Mana nke a so na ihe ndị mmadụ ji eto m, ndị maara onye m bụ. Joyce dịka Joyce, anyị ekwesịghị ịgbalị imezi ibe anyị. Anyị ekwesịghị iji aghụghọ nye ndị ọzọ. Anyị ekwesịghị ịtụnyere onwe anyị ndị ọzọ. Anyị ekwesịkwa anyị na ndị ọzọ ịma aka. Naanị bụrụ onwe gị. Nke a na-ekwela ka ọ dị mfe imejọ gị ma na-agbagharakwa ọsọ ọsọ. Mmejọ, iwe, obi ilu na agbaghara mmehie bụ otu n'ime ihe ndị na-enye oke nsogbu nke ị nwere ike inwe n'obi gị. Nke ise, ọ bụrụ na imehie, kwere nabata mgbaghara. Cheta na onwe ya amamikpe ma biri ndụ gị na-aga n'ihu. Ekwela ka ihe i mehiere ụnyaahụ mebiere gị taa. Nke isii, mere ndị mmadụ ebere, ọ bụghị ịgbalị imegwara. Nke a na-aga otu a. N'ezie, nke ekwesịrị gị, mana aga m ahapụ ya ka ọ gaa. Nke a bụ usoro isi eche echiche. Ekwesịghị ime ịtụpụrụ gị ọnụ n'ihi ihe i mere, mana aga m ahapụ nke ahụ ka ọ gaa ma mere gị ebere n'ihi na m onwe m chọkwara ebere. Nke asaa, mgbe ị chọrọ enyemaka, yọọ ya. Ị nwere ike inyere m aka. Nke asatọ, mee mkpebi. Enwezila oke obi abụọ banyere ihe niile. Ọ bụrụ na ị na-enwe obi abụọ, ọ ga-abụrụ gị nsogbu ịhọrọ ihe ị ga-eri ma ọ bụrụ na ị gaa ebe a na-ere nri. Nke itoolu, etinyefela onwe gị n'ọrụ. Tinye onwe gị n'ọrụ, mana ọ bụghị itinyefe onwe gị n'ọrụ. Nke a bụ ihe ị ga-eme tupu gị etinye onwe gị n'ọrụ ọbụla. Chegharịa n'ụzọ ahụ niile ihe ọ ga-ewe gị onwe gị ime ihe i kwuru na ị ga-eme.
amụtala m ime nke ahụ, ikwupụ ohere ọbụla nke na-apụta, ohere dị iche iche ime ihe dị iche iche. Ana m asị enye ọtụtụ ihe, mana amụtala m na ọ bụrụ na m echeghị ihe ọ ga-ewe m, ọ dị mfe isi ngwa anyị ga-eme ya. Mgbe ahụ anyị dịzie ka ndụ m na-agbaka m isi. Ịma mgbe ị na-anụ onwe gị ka ị na-eme mkpesa banyere ndụ gị mgbe ọbụla, nke ahụ bụ ihe gosiri na ị kwesịrị ime mgbanwe. Amen. Asị m na ị kwesịrị ịgbanwe ihe ụfọdụ. Nke a gosiri na ị kwesịrị ime mgbanwe. Nke ahụ pụtara na ị kwesịrị ime mgbanwe. Ngwa, enwere m ike ikwu ya ọtụtụ mgbe. Gị onwe gị, gị onwe gị, gị onwe gị, gị onwe gị, ọ bụghị onye ọbụla ọzọ, ọ bụ gị. Mụ onwe m, anyị kwesịrị ime mgbanwe. Bịakwutenụ m, unu ndị na-adọgbu onwe unu n'ọnụ, ndị ebukwara ibu dị arọ, aga m eme ka unu zuru ike. Buru unu yoku nke m. Mụta ihe site n'aka m. Ụzọ 7 eji eme ka mmekọrịta dị mfe. Nke mbụ, abụla ezi enyi nke onye ọbụla. Ha si onye ọbụla ha bụ ndị ọkachamara. Ha si na otu onye ga-ejidenwu ma chịkọtanwuo naanị ezigbo enyi 3 dị mma. Ya mere, mgbe ị na-achọ ịbụ ezigbo enyi mmadụ niile, ka ị ga-emechazie gharazi ịbụ enyi onye ọbụla. Ugbu anyị nwere ike inwe ọtụtụ mmadụ, hụ ha n'anya, nwee obi ekele banyere ha. Ọtụtụ mmadụ ndị dị mma ha na mmadụ imekọta ihe. Mana mmekọrịta chiri anya na-ewe oge, ha na-ewekwa ịgba mbọ. Nke abụọ, elela anya na ndị mmadụ agaghị emejọ gị ma ọ wụgharịpụ gị, n'ihi na ha ga-eme ya. Nke atọ, ekwechala ka ihe banyere ihe ndị mmadụ na-eme gbasa gị. Nwanna, ụfọdụ n'ime unu na-enwe nchegbu ugbu a n'ihi nsogbu onye ọzọ. Ọ bụ ị nweghị nsogbu nke gị? Etikọtala. Ahụrụ m okwu nke akwụkwọ nsọ n'anya. Ọ sị m tikọta na ihe ndị na-eme na ndụ a. Nke anọ, adụla ndị na-achọghị ndụmọdụ ọdụ. Nke ise, na-eto ndị mmadụ ugboro 100 karịa ka ị na-akọcha ha. Nke isii, si gbaghara m. Gaa n'ihu na-eme ya. Ugbu a ka anyị si site n'otu ihu anyị dị dịka anyị ekpebiela ya. Gbaghara m. Nke 7, na-ekwete nke kacha mma n'ebe onye ọbụla nọ n'ọnọdụ ọbụla. Amen. Ọ dị mma ugbu a, naanị ihe ole na ole. Jide udo gị. Jigide. Anyị na-ekwu nnọọ banyere nke a dịka anyị na-ekwupụta onwe anyị na ihe. Ime udo bụ nke anyị kwesịrị ijigide ya ma dewe ya. Mana ka m gaa na ụfọdụ akwụkwọ nsọ, Ọpụpụ isi 14 amaokwu 14. Onye nwe anyị ga-alụrụ gị ọgụ ma ị ga-ejide udo gị ma nọrọ n'ezumike. Ewo. Job isi 13 amaokwu nke 5. Ka unu niile jidechi udo unu n'otu. Mgbe ahụ ka ị ga-egosipụta amamihe gị, ma ị ga-aga n'iru n'ihi ịbụ onye ma ihe. Aịzaya isi 26 amaokwu nke 3. Ị ga-echekwa ya ma dowe ya n'udo nke zuru oke na-adịgide. Onye uche ya na ihe ọ na-eche na agwa ya nọ n'ebe ị nọ. Nchekasị na-ebugharị uche gị na-agba gburugburu nsogbu ahụ. Mana mgbe ị chetara ihe Chineke pụrụ ime n'ime ọnọdụ gị, mgbe ahụ ị ga-anọ n'udo. Ma Filipaị isi 4 amaokwu nke 4 ruo na nke 7 na-agwa anyị na ṅụọ ọṅụ n'udo, ṅụrịa n'onye nwe anyị. Asị m gị, ṅụrịa. Ekwela ka ihe ọbụla sogbuo gị, ma n'ime ihe niile, ekpere na ayịyọ na inye ekele, bute ayịyọ gị n'ihu Chineke. Ma udo nke kachasị nghọta niile ga-edewe uche gị na obi gị n'ime Kraịst Jizọs. Ọṅụ na ịkpọrị ndụ na-ewetu nchegbu. Ọchị. Chifuo nchegbu ahụ. Chibu onwe gị na ahụike. Ọ bụghị si enwe ihe dị mma mege na ndụ m.
n'ezie ị na-atọdo ọchị n'onwe gị ma ọ bụrụ na ị na-ewepụta ya. Jizọs sị, Jọn isi 16 amaokwu nke 33, agwala m unu ihe ndị a na n'ime m unu ga-enwe udo zuru oke na ntụkwasị obi, ma n'ime ụwa unu ga-enwe nnwale ndọgbu n'ọrụ na mmekpa ahụ, mana ṅụrịa, emeriwo m ụwa. Ịma ihe mere ndị ọkachamara sayensị achọpụtala na obi ụtọ na-ewetu nchegbu. Sayensị ewepụtala ka ahụ. O nwere aha ha kpọrọ ya. Ha kpọrọ ya ọmụmụ ihe uche ziri ezi. Ma ịma ihe mere Chineke ma nke ahụ tupu ha amara ya. N'eziokwu, o nwere otu ihe ndị ọkachamara na ihe ndị ha maara si emetụta m. Ndị ọkachamara na-agwa anyị ụzọ ise kachanụ iwepụga nchegbu bụ ime ihe na-enye gị ọṅụ. Ị na-anụ? Abụghị m onye ọkachamara nke sayensị, agwara m gị nke a ụtụtụ ụnyaahụ. Obi na-enwe obi ụtọ bụ ezigbo ọgwụ. Ịma, ọṅụ nwere ike ịbịa site n'ime ihe nke ị na-enwe ọṅụ na ya. Amen. Enwere m atụmatụ nye onwe m mgbe m ga-alarụ ụlọ n'ụbọchị ndị na-abịa abịa. Ị chọrọ ịma ihe m ga-eme n'ụbọchị ndị na-abịa abịa? Ka m chọọ ma aga m achọta nga m tinyere ya. Ọ dị mma. Taa, aga m apụ ebe a. Aga m aṅụ kọfị nke mmadụ megara m na nkeji ole na ole. Mụ na ndị ụfọdụ mụ na ha na-arụkọ ọrụ ga-anọrịta n'atụmatụ esi ala. Aga m enwere ọṅụ ma m hụ ha. Ekpebiela m na aga m enwere ọṅụ ma m hụ ha. Ọ gaghị abụ oge eji agbazi ma ọ bụ oge a ga-eji kwuo ihe na-adịghị mma n'ọgbakọ a. Ị nwere ike ikpebi n'obi gị ruokwa mgbe ị gakwugere ndị gị na ha na-emekọ ihe, ọ bụrụgodị ndị na-anaghị achọ ka gị na ha nọkọ. Akwụkwọ nsọ sị na nwaanyị ga na-akpọrị ndụ n'ebe di ya nọ. Amen. Mana ekpebiela m sị aga m achị ọchị na ohere ọbụla nke m nwere ma m lawa ụlọ. Ya mere onye ọbụla mụ na ya ga-anọ n'ụgbọelu jikere iji enwe obi ụtọ. Aga m agaru na St. Louis gaa ebe a na-ere nri nke na-amasị m rie nri. Ha nwere otu akụkụ ebe a na-anọ n'ezi. Aga m anọ n'ezi wee kpọrịa ndụ. Ị na-eche banyere nke a na-eme m na-ezisa nke ọma taa. Ọ na-eme m n'eziokwu. Ị chọghị ijide ehi mgbe ọ na-azọcha ọka. Ịma, mgbe ọbụla ị na-arụ ọrụ ị kwesịrị iche banyere ihe nke ị gaje ime iji nwere obi ụtọ. Mgbara enweghị m ohere ọbụla iji kpọrịa ndụ m ihe m na-arụ ọrụ ma enweghịkwa m ego iji kpọrịa ndụ m. Biko, abụzila onye na-ekwu ọnwụ ọnwụ. Ịma, ụfọdụ n'ime anyị anaghị eme ihe ga-enye anyị obi ụtọ n'ihi na ọ bụrụ na anyị mee ya, anyị agaghị enwe ihe anyị ga-eji mee mkpesa. Nke a dị mma. Aga m anọ n'udo wee pụọ n'obodo. Nye onwe gị ezumike, mee ihe na-amasị gị. Ọ bụghị naanị nke ahụ, enwere m atụmatụ nye ụbọchị echi. Ị chọkwuru ịnụ nke ahụ? Aga m eteta n'ụtụtụ dịka m na-eteta ụbọchị niile. Aga m enye Chineke oge m. Aga m na-aga ije na-ekpe ekpere. Aga m akwakọ ihe ndị m kwesịrị ịkwakọ. Aga m agụtụkwa akwụkwọ m, mezie akwụkwọ m meziga. Ma mụ na Dev ga-eso pụọ gaa rie nri. Aga m erikwe pasta. Ana m eri ya otu ugboro n'izu pasta. Nke a bụ ebe m na-akwụsị. Ma ọ bụ ụbọchị m na-eri dezat m. Ụdị ụbọchị m ga-enwe taa. Ma ịma ihe merenụ, n'etiti izu aga m aga n'otu ebe gị gosi ihe onyonyo. Agaje m ime ihe onyonyo ajụjụ ọnụ nkeji 45, nkụzi ihe nkeji 45. Ma nke ahụ ezuola n'ihi na ọ bụrụ na m were oge ime ihe ndị nke m na-enwe ọṅụ na ya n'etiti ihe ndị a, mgbe ahụ na eboro m ibu anaghị emetụta m. Amen. Ihe ọbụla ọ bụ nke ị na-eme na ndụ,
mere onwe gị iru ọma ma na-arụ n'ime ụfọdụ ihe nke na-enye gị ọṅụ. Ọ bụrụgodo obere oge nkeji 5 nke izu ike ma ọ bụ ịhapụcha ihe niile ụbọchị 2 zuru oke. Ị gaghịkwa arịghị ma ọ bụrụ na naanị ihe ị na-eme bụ ịrụ ọrụ na nchekasị. Naghị ehi ụra, na-eri nri a na-eshizi nke ọma mgbe niile. Nchekasị, ikonwe obi n'elu na ịgbalị imezi ndị mmadụ. Ị kwesịghị ibi na nchegbu onwe na ibu onwe gị ibu karịrị gị. Jizọs sị, bịakwutenụ m unu niile ndị ike gwụrụ na ndị bụ ibu arụ nke obi na ndị eboro ibu dị arọ, ma mụ onwe m ga-enye unu ezumike. Burunu yoku nke m ma n'onwe unu ma mụtanụ site n'aka m. Ngwa ka anyị toonu Chineke. Amen. Imeela Chineke. Ọ bụ ihe dị oke mma ịma na ị kwesịghị ibi ndụ nke jupụtara na nchegbu. Mata 11 amaokwu nke 28 ruo na 29. Jizọs sị, bịakwutenụ m unu ndị na-adọgbu onwe unu n'ọnụ, ndị ebukwara ibu dị arọ, ma aga m akpọbata unu n'ezumike. Werenụ yoku nke mma mụrụnụ site n'aka m, na ejupụtara m n'obi dị umeala na obi nwayọ, ma ị ga-achọta ezumike wee nye mkpụrụ obi. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.